ike wee na-amụta ibu so ncha wee zite inu a ọ sị na ọ dịrọ mma nwata puo eze izizi ka o puo eze akpara nwata puo eze izizi ka o puo eze akpara si na mgbe inu ọzọ si n'aka ya wee bịa na onyelu John si na onye na-azọ diọkpara jikwa ndị mmụọ ụgwọ onye na-azọ diọkpara jikwa ndị mmụọ ụgwọ ọ bụrụ ụkpọ wezite inu a Nnewi South eziokwu si na ọfọ a na-eji ile ede bụ isite ya mmiri ọfọ a na-eji ile ede bụ isite ya mmiri ede ọ na-ekwu wee ede ole achaghị mmanụ n'ahịa ebiezi ọzọ ewu ibi ede owere ọ sị n'ahịa eji ntụ nghụta agba enwe inu ọzọ sị na adịghị eji ntụ nghụta agba adaka na-enwe na-afịa arụ ọgbụgba nke ka o ji bụzi mmadụ na-abụ onye lelere anyị wee kwuo ozu bụ ozu na-abụ ka ọ na-akwa maka na anyị o lele bụ galala ọnụ ka isi mmadụ o wejele anyị wee kwuo ozu ụzọ ihe abụ wee nyụ ya nwanne ya nwe ụnụ ọ na-akwa ọ ya afụzi anyị onwe ọ ya afụkwuzie ọ kwara ihe na-agba na nje n'ofu nkwa onye le anyị wee kwuo ozu na-akwa ozu na-abụ akwa ozu adịghị ebitego ya na-akwụ ya maọbụ ile ahụ na wee kwuo ozu maọbụ ile anyị wee kwuo ozu ịmanye kwalụ dimkpa na-abụ a na-akwado akwado ya bụ na ewere ọkụ ya wee rie nri ekpegbuo alụsị ewere ọkụ ya wee rie nri ndị gboo na-asọpụrụ alụsị hinne bụ onye Isuaniọma dị na-agụ ata ọ sị na ọ n'akụkụ isi ọfịa ka esi kebilie ọ dịgonya ka o si wee dị ebe a ka agụta dị sị na obele nwa na-abụ ọtụtụ kata ihe ntụtụ ọtụtụ ya nwata tụtụ kata ihe ntụtụ ọtụtụ ya ọga Mike ọ sị na ihu okenye na-atụ ụgani egwu nke anụrọgwa m ịghọta ya enu a mbụ ka akpa ya aka zọnyeke n'ụkwụ ihu okenye na-atụ ụgani egwu ịlụta ihe nke ugbo desko onye okwu bụ afịa afọ otutu azụgbo afịa adịrị ya chidesko o nwere inu ozite ebe a ọ sị na okwu baa n'izu achụpụ onye ọbịa n'ezi achụpụ onye ọbịa n'ezi ka adị wee fọ ara n'isi akwụ ka adị bụrụ nwanne ka adị fọ ara n'isi akwụ ka adị bụrụ nwanne